nne keke ime daalụ gịnị bụ afa gị Sefia Ali ịbụ onye ebe Sokoto steeti kedu ebe anyị nọ na-akpa nkata anụ a anyị nọ na Kilimanjaro ya na Enugu Otigba Junction ebe a kịta bụ Otigba okay ọ dị mma afọ m ebe ị na-asụ Igbo na-atụ ma inu so nwesị ka mmalụ ezi arọ ole ka ibigo n'Enugu 25 years ị bịara obodo a mgbe ị dị na nwata okay ị na-asụkwa Igbo na-asụ ya ọfụma ọkwa na ebe onye nọkọ na-awachi kedu onwelu biznes ị na-eme anyị na-eme biznes n'Otigba ebe anyị na-elebu ndoni mgbe gburugburu mebiziri place gburugburu emechie ya ewo shiwezie nri na-eburu ụmụaka m ha na-ebugharị ya na ụmụaka anyị na-ebugharị ya na New York mana biznes na-agakwa ofuma ọkụ ya anyị na-eme ike ya Jehova na-emekwa ike ya ebe anyị na-eletewu ihe anyị na-eri kere dị Chineke kedu ka isikwana wee fụ obodo anyị nọ na ịma ndị saịdị bụ unu like ndị ugwu Hausa na oge ụfọdụ ma na-atụ egwu maka ịgbarata n'Igbo bịa bili mana ndị be anyị na-anaba ugwu Hausa bie arọ one ma one kedu ife bụ experience gị since iji wee nọrọ ebe a? Since m ji nọrọ ebe a anọkwa m ọfụma ebe a even say the house m bi the man name allowance anyị ada akwụdo ụgwọ ụlọ eziokwu o nyere anyị ebe ahụ o jesi nyere anyị aka anyị ada akwụ ụgwọ ụlọ anyị nọ free ọ bịa dị sometime instead anyị nwa nye ego ya nwa adachiri anyị obere ọ na-emekwa ike na New Haven ebe a mba Otigba garden Otigba garden ebe a amakakwa ịnaghachi mere okedugasị ndị niile mụ na ha na-emekwa ha na-emekwa ike ha na-ehepụkwa anyị anyị nwere nsogbu ya ndị Igbo adịghị enwere kapasiti eme gị ife ọjọọ ha na-ehepụkwa m ha na-enyekwara m aka n'oge ase ọ dị mma ụmụ one ka ị mụtago ụkwanụri na amụ m 11 na 12 abụọ one die but 11 nọ ndụ kịta eziokwu 11 children ke maka di gị di m bụbụrụ taya soja mana ọ nọzi Abuja kịta na manage ọ sị bụ ka anyị nga ebe ahụ na ọga nwụrụ m ịnatakwa ebe a na ọrụ onwe gị ọ na-otu obere ọ bịakwa ebe a bịa fụ anyị ka esi nwere ozi ihe ezinwu like ndị ugwu Hausa bụ unu na-atụ egwu a n'Igbo nwezi agwa mfa agwakwafa na ebe a dịkwa good ibi mma ba ya anyị ruo ma ndị na-ebe ahụ na-akọtakwara ebe mụ nwanụ for me good for me no problem ndị Igbo na ebe a na-enyekwara m aka azụrụ m nwa lọta m afa gị ọzọ afa m bụ Sefia Ali daalụ rinne o jisikwa ike